Chineke onye bụ ike anyị na nchekwube anyị ewepụghị, o nweghị ihe bara uru, o nweghị ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa a na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi. Site na Yesu Kristi nwa gị bụ dị mere anyị, onye biri anyị ndụ na-achị eze na ịrịgo otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Ofu nwoke si Belshaza bịa. O nwere iri ọgụ achịcha abụọ si na mkpụrụ mbụ nke ọka ọhụrụ wetara onye nke Chineke Elisha sị, ya na ndị mmadụ na-akagharị. Mana nwa odibo ya jụrụ ajụ sị, kedu ka m ga-esi nye narị mmadụ a ihe ntakịrị a? Ma Elisha zara ya sị, nye ya ndị mmadụ akagharịa, n'ihi na lee onye anyị kwuru, ha ga-eri ya bịakwa rikọ ya erikọ. Mgbe ha rijuru afọ, ọ nwere nkekọ ọnụ dịka onye nwara si kwuo. Okwu nke ọzọ. Afọ ọma na-azụta ya. Ihe anyị ga-aza bụ aka onye nwe anyị na-azụ anyị. Ọ na-eboro anyị mkpa anyị niile. Aka onye nwe anyị na-azụ anyị. Ọ na-eboro anyị mkpa anyị niile. Onye nwe anyị, kọrọ aka gị niile kelee gị, ka ndị kwere na gị gọzie gị. A ga-akọ akụkọ ebube nke alaeze gị, bịakwa na-ekwupụta nke gị. Azịza ntụkwasị obi na-ele gị. Ọ bụ gị na-enye ihe ọbụla nri ya na mbụ ya. Ọ bụ gị na-asa ya aka nwere inye ihe ọbụla dị ndụ afọ ojuju. Azịza onye nwe anyị ziri ezi n'ụzọ ya niile, ọrụ ya dum dịkwa asọ. Onye nwe anyị nọ ndị na-ekpokọ ya nso, ọ nọ ndị ji eziokwu na-ekpokọ ya nso. Azịza ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọ. Isiokwu: otu ahụ, otu onye nwe anyị, otu okwukwe, otu mmiri Chukwu. Mụ onwe m bụ onye a tụrụ mkpọrọ n'ihi onye nwe anyị, na-arịọ unu ka unu chegharịa, dee ndụ kwesịrị ọgwụgwọ Chineke kpọrọ unu. Deenụ umeala, dịkwanụ nwayọọ, nweenụ ogologo ntachi obi, were n'ịhụnanya na-eji ihe ibe unu mere unu. Gbaanụ mbọ mee ka ịdị n'otu ahụ Mmụọ Nsọ na-enye gbaa mgbọrọgwụ site n'inwe obi udo nke bụ ihe na-ekekọta mmadụ ibe ya. E nwere otu ahụ na otu mmụọ,
si n'ihe dum na-arụ ọrụ. Okwu nke ọzọ bụ onye nwe anyị nọ n'ụlọ. Ihe ọgụ nke ya si n'ozi ọma dị asọ ka Jọn dere. Jesu gafere n'akụkụ nke ọzọ nke osimiri Galili ma ọ bụ nke Tiberias. Oke igwe mmadụ so ya n'ihi na ha hụrụ ọrụ ịrịba ama dị iche iche ọ rụrụ site n'ịgwọ ndị ọrịa. Jesu rigoro n'elu ugwu ya na ụmụazụ ya wee nọdụ ala ebe ahụ. Emume ngabiga nke ndị Juu dị nso. Mgbe Jesu lepụrụ anya hụ na igwe mmadụ na-abịakwute ya, o wee jụọ Filip, olee ebe anyị ga-azụta nri a ga-enye ndị a ha rie? O kwuru nke a ka ọ mata ihe Filip ga-aza, n'ihi na ya onwe ya amarala ihe ọ ga-eme. Filip zara ya sị, olee otu nke a ga-esi mee? Ọ ga-efu ego dị ukwuu ịzụta nri a ga-enye onye ọbụla n'ime ha ka ha retụ naanị nwatakịrị. Otu onye n'ime ndị ụmụazụ nke bụ Andrew, nwanne Simon Peter, wee sị ya, e nwere otu nwatakịrị n'ebe a onye ji ogbe achịcha 5 na azụ 2 amịkpọrọ amịkpọ. Ma gịnị ka nke a bụ iji zụọ igwe mmadụ Amerịka? Jesu aza sị, meenụ ka ndị mmadụ nọdụ ala. Ahịhịa juru n'ebe ahụ. Ndị a niile nọdụrụ ala. Ha dị 1,000 mmadụ 5. Jesu nara ogbe achịcha 5 ahụ nye ekele wee kesara ya ndị a niile n'ebe ahụ. Otu aka bụkwa ka o si kesaa azụ ahụ amịkpọrọ amịkpọ. Onye ọbụla riri nke ọ chọrọ. Mgbe ha rijuchara afọ, Jesu sịrị ụmụazụ ya, kpokọtanụ iberibe achịcha fọdụrụnụ ka a ghara inwe ihe ọbụla lara n'iyi. Ha tụtụkọtara
ihe fọdụrụ afọdụ site n'ogbe achịcha ahụ wee kpọkọọ kpojuo nkata 12. Mgbe ndị mmadụ ahụ nụrụ ihe arịba ama nke Jesu mere, ha sịrị, n'ezie onye a bụ onye amụma ahụ ga-abịa n'ụwa. Mgbe Jesu matara na ha na-achọ ịbịa dọpụrụ ya n'ike chie ya eze, ọ gbalagara n'elu ugwu nọrọ naanị ya. Oziọma onye nwe anyị. n'ime oge nke oge a ihe ọgụgụ atọ niile n'ụbọchị taa isiokwu otu Kristi si na-azụ anyị nri n'ime mmụọ na ahụ ya n'onwe ya. N'ihi nke a anyị n'anya na ihe ọgụgụ nke mbụ n'ụbọchị taa si n'akwụkwọ ndị eze nke abụọ usoro nke anọ ruo nke abụọ usoro 42 gbara 42. Eleghị ọla mgbe anyị ọ sị na ọ bụ otu nwoke si n'obodo ọsị Baasha. Nwoke a bịara were ihe dị mma, ihe dị iche iche bịa were nye Elisha. Ma o nyere Elisha ihe a, gịnị ka Elisha kwuru? Elisha sị were ya nye ndị mmadụ. Gịnị ka o nyere? Ọ gwara ya ọgwụ ogbe achịcha, ya bụ fruits 20 days, ihe dị iche iche ka ọ gwara nye Elisha. Mgbe Elisha sịkwa nye ndị mmadụ, gịnị ka ọ na-achọ ịkụziri anyị ebe ahụ? Ebe ọ na-akụziri anyị bụ na Chineke anyị na-enye anyị nri, ọ na-azụ anyị nri. Ndị otu Kristi, Chineke na-enye anyị, na-ewepụtara anyị ihe dị iche iche. Ịga n'obodo anyị bụ ala Igbo na ebe niile, ị ga-ahụ nri ndị Chineke na-enye. Ọ na-enye ọka, ube nụkwa ya, mango ebe ahụ, gụbanga, akpụ, ji na ihe ndị ọzọ dị iche iche dịka dị na Chineke na-azụ anyị nri mgbe niile. Anyị agara n'ọgụgụ nke abụọ ya na-agba anyị si, there is one body, one Lord, one faith, and one baptism. Na enwere otu ahụ, otu dị nwere, otu okwukwe na otu mmiri Chukwu. N'ihi nke a ka Pọl bịa nsọ ji na-agba anyị n'ụbọchị taa sị, ọ sị gịnị ka ọ na-agba anyị? Ọ sị, do all we can to preserve the unity of the Spirit by the peace that binds us together. Na anyị ga-ejichi ike, Pọl na anyị ga-ejichi ike nọgidesi ike n'ụzọ pụrụ iche
ịdịkọ n'otu nke mmụọ nsọ site na udo na nke jikọrọ gị anyị niile. Pọl na-achọ ịgwa anyị sị n'ụbọchị taa na anyị agaghị enwe nkewa. Ọ dịghị mma mmadụ inwe nkewa, na anyị agaghị enwe akpọrọmasị n'etiti anyị, na anyị agaghị enwe ihe ndị bekee na-asị superiority na ịkacha onye deke amamihe a na-akpọ ya bụ mmeka ụkwụ ya. Anyị agaghị enwe ihe ndị a n'etiti anyị, na anyị ga-ahụ na ọnwụ Chukwu kere anyị niile. Anyị agaghị enwe ihe bekee na-akpọ criticism, that is mgbe ọbụla anyị na-ekirịtazi ibe anyị. Ibi na ọnwe ndị ga-ahụ ga-aga n'ụka, anya n'ụka ebe a ha na-ekwu ọ nwere onye na-esoghị ga-aga ike mmadụ gafee ga-enwe ya kpacha ọkpasa na-enwe obi otu a ọ na-akwado chọọchị. Na mmadụ gafee ya kpa enyi ya ya ga onye agbata obi ya ya maghị ya ọ chọrọ ka ọ nsọ ya otu a ya na-ekwu onye otu a. Ele anya onye ahụ ike ọrụ ntochi iri eke ekwughị maka ya taa, mana n'oge gị ihe dị sọpraịz nke kwuru taa gị gbasa gị n'ọnụ ya mepe ya enwere ya kritisaịzị. Chineke achọghị ụdị ihe a n'etiti anyị aja. N'ihi nke a ọ ga-agwa anyị ka anyị na-ebi ndụ kwesịrị ekwesị, na ndụ otu Kristi anyị na-ebi ndụ kwesịrị ekwesị, ndụ na-enweghị nkụkọ, ka anyị na-enweta onwe anyị nkasi obi, ịhụnanya na nwayọọ na-akasi ibe anyị obi, na-enwe ịhụnanya, na-enwe obi nwayọọ, na-enwe ndidi na ndị nna anyị na-eme. Anyị ga-agbalị mee ndidi na-agasị ka anyị na-eme n'ọsịsị, ka anyị na-eme n'ekpere, n'ihi na ihe na-eme ọsị ka anyị na-eme n'ekpere. Anyị na-ekpere Chineke nyere anyị aka ka anyị nwee ike bie ndụ mere kwesịrị ekwesị. Anyị na-eme oziọma n'ụbọchị taa, n'oziọma Jọn, gịnị ka ọ na-agwa anyị? Also, you remember that Jesus gave out as much as we wanted. Utu ụjọ onye niile na Jesu nyere ndị niile otu ha chọrọ n'ọbụ ndị nọdụrụ ala. Akọwara anyị na ndị mmadụ na-eso Jesu Kristi ọjọọ ndị ụmụazụ chọọ ihe ụmụaka ga-eri ndị a ga-eri na-adị sọpraịz. Obodo ozi anyị chọọ onye mmadụ ga-eri. Chukwu ebere n'onwe ya mara na ọ mụrụ onye nwere gị azụ abụọ na achịcha ise. Jesu Kristi asị ma ha eweta ya, ha eweta ya. Mgbe ha wetara ya, ya gọzie ya, sị ha kee ndị a niile, ha kee ka ha ga-eriju afọ, ha ekee ya eriju afọ. And God is in his dwelling place. Chineke n'obi ya, Chineke ya n'obi ya, Chineke na-enye anyị ọ na-azụ anyị nri. Chineke na-eme ka chi anyị ike mgbe niile. Chineke n'ụlọ nsọ ya ka anyị ji mara na Chineke n'ụlọ nsọ ya ọ na-enye mmadụ niile ihe anyị chọrọ. Ụlọ anyị chọrọ Chineke na-enye anyị ya wụ Chineke na-agwa anyị sị na anyị ga-eji ike na-agba mbọ. Enweghị chi ọzọ anyị kwesịrị ime ebe anyị mana ọ bụ Chukwu a na-enye anyị ihe niile. Chi na-enye anyị ebe ọbụla anyị chọrọ, na-agwa anyị sị na anyị ga na-ekpere ya, anyị ga na-abụzi ya. We have to bless it, we have to really sanctify it, we have to glorify the Lord. Ọrụ na-agwa anyị ụbọchị taa ka ọ na-asụ anyị, ọ na-enye anyị ihe niile anyị chọrọ. God is always keeping us alive. Ọ na-edowe anyị ndụ. God keeps us alive. Ọ na-edowe anyị ndụ. Seconds. Ọ kere time. Na-edowe anyị ndụ. Anyị na-akpọ seconds, minutes. Chineke ka na-edowe anyị na minutes niile. Anyị na-akpọ minutes, hours. Chineke na-edowe anyị hours.
anyị sika na awa anya bịa dee Chineke na-edobe ndụ na dee ọbịakwa week ọbịa months ọbịakwa year Chineke na-edobe anyị ndụ onye jizi mọbụla mpụta Chukwu ma ekele ya anyị na-ekele ya mgbe na ndị parishans say God gave me the second chance to live after the kingdom. Only the second chance to live. Therefore, I got value. I need the anyị na-echeta ụbọchị taa anyị na-asị ka Chineke gozie ha chekwaa ha nyere ha mgbe niile ka ha na-agba mbọ ndị na-agba mbọ ha na-agụta akwụkwọ ndị na-arụ ha na-arụkwa ọrụ ndị na-achọ mgbe niile ha na-achọ ka Chineke na-enye ụmụaka anyị aka maka ụmụaka anyị dị mkpa ọ na-agba anyị site young shall grow ụmụaka na-eto eto ụmụaka na-eto eto so anyị niile ka anyị na-eleta ha anyị ga na-eleta ha mgbe niile ọ dị mkpa ọ bụrụ na anyị na-eleta ụmụaka ebe na-ekwu uru ụgbọla ndị nwere Chineke nyere anyị ọgwụ nye anyị ha ọ bụkwa ndị na-enweghị mana yet Chineke sị ka anyị nwa n'ihu so ndị nna Kristo ana m alụ ọrụ ka anyị na-agba mbọ na-eleta ụmụaka na-akụziri ha ihe na-asọpụta ụmụaka anyị na-asọpụta ụmụaka anyị ọbụkwa anyị aka ya gawa last week when the father should ya ụmụaka anyị ọgbọ nye na-eleta anyị ga-eleta anyị gara akwụkwọ ume anyị ga-enye ndụmọdụ mgbe niile ana m aga ụmụkọba na ụmụ agbọghọ ndị ọzọ the youth are very important, and we have to promote among them educational, culture, and religious program. Mana orang say, "Rumah kaya, I dah nak pergi kamu tadi." Also, I dah nak agak ini nanti also. Ini jika negara ibu mendekat di T-shirt our Navy of African Parish. Maka umur kerudia, ini cincin ada itu. Ini that's it. Kalau kau negara isu, ndị abacha ndị taga ọka masa otu ga bụ isi na chukwu ahụrụ ọka ahụrụ ndị ji ahụ yes ahụrụ ji ahụ ihe dị iche iche ahụ abụọ ọhụrụ mmanya bụ in Jesus' name, we don't really see because after the mind was taken from mind because all evil day. That's a chile. The calendar, the Omaka, even the child, the Bay of Omaka, I'm so interested in them. Because school here, Omaka, I'm interested in the way you have to talk. That powerful, that issue is that I was so happy with them. I said, hey, oh, talk about it. Ibu kelele, ibu biru, ya, benar Kristus dalam kait dengan cinta begini, berdua ini ajarkan ini semua.
ndị o metụrụ n'obi ịyọ arịrịọ ụtaba when that you are boys and girls, if you are ready, you come forward. You can pray in English if you cannot pray in Igbo. Let the Spirit move your heart, come forward and pray spontaneously. Ụmụnne na Kristi Chineke nọ n'etiti anyị maka na ọ gwara anyị sị ebe ọ bụla mmadụ nke ọ maọbụ karịa gbakọrọ n'aha anọ m n'etiti ha ọsị anyị yọ na anyị ga-arịọ na anyị chọrọ anyị ga-achọta dịkwa aka n'ọnụ ụzọ a ga-emeghe ka anyị were obi anyị rịọ Chineke ngọzi n'isi anyị isi nzukọ nsọ ụwa mana ọ kachasị n'isi ụmụaka anyị. Our young people, please come forward. Standing on the authority of your word, and we pray that you receive the prayers of your family gathered here in worship. Healing I will be, where there will be Chupa Foreman and Chupoli Nadaya, Kaijuma and Ayon Gozi, Nuju, Nisu Maka, Ayon Chupabana, Naka Joma.
n'aka ndị ajọ mmụọ, na-edu ha n'ụzọ nke eziokwu ka echiche ọma ị na-eche n'isi ụmụaka mezuo na ndụ ha Jizọs name. Anyị na-arịọ ngọzi upon our families Chineke, ịmara nsogbu ezinụlọ na-enwe ọkacha na Amerịka. Ezinụlọ ndị a niile Chineke na-akpọpụta gị oge niile. Ha chọrọ enyemaka, ha chọrọ ka ịkwara ha ụzọ, ha chọrọ ntọala ebe ha na-enwe nsogbu. Bịa merie ihe nke ndị ajọ mmadụ, ihe nke ndị ajọ mmụọ. Chineke ka echiche ọma n'isi ezinụlọ anyị niile mezuo in Jizọs name. Anyị nwere ha niile tinye n'aka gị n'ụzọ pụrụ iche. Anyị na-arịọkwa Chineke maka ezumike mkpụrụ obi Fada ihe anyị enwere ezigbo nna m n'okwukwe, onye nke nwụrụ last Wednesday, bụrụ nnukwu ibu ahụ dakwasị n'ọtụtụ ndị mmadụ. Ka ịnabata mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwere gara aga, ọkacha ndị anyị n'obi na masa na-asị ka mkpụrụ obi Fada ihe anyị na mkpụrụ obi ndị niile kwere gara aga anyị na-arịọkwa ngọzi n'isi ndị zon 6 CWO. Ife ha bụ n'obi na aja masa Chukwu mezuoro ha. Ka ebe ekpere n'ime obi, onye ọbụla n'ime anyị nwere ihe ibu n'obi wee bịa na masị. Dịka anyị ma nzukọ nsọ Katọlik na-agwa anyị oge ọbụla ị na-eje aja masị, ị ga-ekwu intenshọn, a ga-ekwu ihe iji wee bịa n'obi Chineke, ka ị ghara ịgbara aka wee nawa. Ekpere ime obi. Yoniga yoka, choniga choka, choka Chineke nọ nso. Chọba ya n'ime ndụ n'eziokwu, ị ga-achọta ya. Yọọ ya mkpa gị, yọọ ya mkpa gị na Chineke anyị bụ Chukwu dị mma. Kụwa aka n'oge anyị were ihe niile anyị bụ n'obi tinye n'aka nna anyị dị asọ site n'ikpe ekele Maria, jupụtara na gracia, ụmụ Igbo na Chicago. Anyị eburu nsogbu anyị, obi aṅụrị anyị, n'ihe niile dị anyị n'obi bịa n'obi gị. Anyị tụkwasịrị obi n'okwu gị, yọọ na ị ga-arịọta, chọọ na ị ga-achọta, ịkwa aka n'ụzọ a ga-emeghe. Chineke bụrụ mkpa ndị a, mee ka ọ dịrị anyị mfe, mezuoro anyị ebumnobi gị n'isi onye ọbụla n'ime anyị.
ayọrọ ka kwere gị ga-emere anyị na Jizọs Kraịst onye nwe anyị. Favor in the mighty name of Jesus. Thank you. onye nwe anyị biko nara onyinye ndị a anyị siri na ọtụtụ onyinye i nyere anyị pụtara gị mee ka ike amara gị nke na-arụ ọrụ
na ihe omimi nke a kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a were dubata anyị na were ndị ebighị ebi n'ụwa ọzọ site na Kristi igwe na anyị. Onye nwe anyị na onye olu onye mere tupejuana ọwọ nke o jiri aka ya nara were achịcha nye ga-ekele echiche onye nwanyị nye ya ụmụazụ ya sị mara m nke a ga-eri ya uru niile nke a bụ ahụ nke a ga-eburu nye maka ụlọ Kwa siri mebe richanyanya si obiliko nsọ nyekwa ekele otito binye ụmụazụ ya na-asị ram nke a na ọrụ ya unu niile nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ nye dị ebi a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke ọbara ihe omimi nke okpukpe na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwuru dị gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụ ndị nne na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya.
Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Blaise na ndị ofufe ọta gị niile. Chetakwa m odibo gị, Fada ihe anyị enwere m onye isi n'ụwa nke akpọrọ ebe o soro Kristi nwụọ site na baptizim mee ka o sorokwa ya kụnye ọzọ na mbọsị ikpeazụ. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwe n'ime ya na n'aka ya irigo n'otu nke mmụọ nsọ na-enyego Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ụwa niile. Ụmụnna, ka anyị mara na ebere onye nzọpụta anyị kụziri anyị mee oke otu nna. Zọpụta ka anyị na-arịọ gị usekwu na ndị ihe niile were ebere gị n'oge nke anyị si nye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile ewere gbara ha nsogbu niile were jubere ya nso na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Udo ka m na-ahapụrụ udo nke nka m na-enye ụlọ elekwara na njọ anyị ga kama okwukwe nke nzukọ gị nye udo n'otu ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo gosi ụwa
lee bụ atụrụ nke Chukwu, lee ma ihe na-ekpochapụ njọ nke ụwa, ha wuru sọrọ na ọnọdụ ekewapụ Chineke. Praticar na organização prema kunyaga Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Yesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnwụ na-enweghị ike ịbụ ọcha site na Kristi ịnwenanya ya. Anyị nwere Thanksgiving, onye isi ga-eme Thanksgiving bụ Fada Ọkpara, onye isi nchụaja na Maasị taa. Last Sunday, Fada kọwara anyị ihe ọ gabigara n'aka ndị ọmatome
ndị kidnappers. So father was kidnapped, faced certain death, but Chineke si n'ọnụ agụ wee dọpụta m. Praise the Lord. So I will say ebe father bịara nye testimony na ọ ga-ama mma na ị ga-eso nye wee tụọrọ Chineke aja kene Chukwu. So father ọkpara ị ga-eje mere procession bịara gbara Chineke dịka Jesu. Ndị Igbo anyị sị ndị nne dị mkpa ewezụga ndị nne dị ya asị m Chineke gbara ụmụ ihe ahụ dị na-achọ bọọlụ na n'ụka oge ihe ya gbanye eu procurei dentro do professor, dando confessar, kami jitu menina, kami kuna wike, menina, dengan ayah nasi, kini pergi televisi, na, awak, namun so, ini mana? Ini mana? Boys and girls, on behalf of Igbo Catholic community of Chicago, I want to tell you how much we appreciate you so much. We pray for you always. I have been state, and you make us proud.
you shine like the stars. And there was something that happened during the user convention that caused all of us to cry. Chinaza performed so well. Don't be so. Another person only performed so well. I was first. No, but You see, well, that was the first shall be the last, but you are going to reverse it. So, Muna Archbishop, very much that where Kucha, always in the so, I was saying, China a special gift. And that gift is a rosary from Francis to you. With the seal of the Pope, blessed by the Pope, Pope will say, for the work that you have done for us. So, when we get so everything I greater things are coming your way. September, or the last week of September, I get you mom, I get you brother, I get you mom. We shall show you that we love you, all of you. So much in it, isu makanya Chineke gwara ebe ọ na-ayọ n'ịnọ n'etiti anyị dịka Pọl bịara na agwa anyị n'akwụkwọ dịka ndị Efesọs. Ngọzi dịrị Chineke onye kasị elu, onye bụ isi mbido nke ezinụlọ niile. Ọ dịkwa na-enye nwa Chukwu nyere ụmụaka ndị anyị ji eme ọnụ. Ọ dịkere ha wee mee ha kwụsị ike n'ụzọ nke gị. Ekene ụmụ ha na-agba oge niile anyị gbakọrọ ebe a n'ezinụlọ ha n'ụlọ akwụkwọ. Chineke anyị na-ayọ ngọzi, anyị na-ayọ nchekwaba, anyị na-ayọ amara n'elu amara ka ụmụaka ndị a na-eto dịka akwa Jesu na amamihe egwu Chineke bụrụ ndị anyị ga-eji na-eme ọnụ. Otito, nsọpụrụ, ịdị mma, mbuli elu niile dịrị Chineke n'isi ụmụaka na Jizọs name. Anyị nwere ọbara kasị ụkọ na-eruchi ha Chineke against all evil, gun violence, ndị ajọ otu, bad company, ekwela ka ha jefie ụzọ, ịbụ ụzọ bụrụ eziokwu bụrụ ndụ, tinye ha ụzọ Chukwu afọ. Biko, nye ha gosi ha ezi ihe nke ha ga-eme n'agaghị aka gbara ọsọ, ha wee ruo ebe nwa Chineke na-ehiga ha. Ka ngọzi nke Chineke onye ji ike niile dakwasị unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'elu ya ka ọ na-ego n'igwe ngọzi Chukwu na-eruga mmiri ọ masịrị. N'elu ya ka ọ na-ezo n'igwe Maksudnya kita ini sebenarnya I was in my all these people. How do you get the money to feed all these people? So that I that we didn't borrow and I can reserve. Also, can you hear as you start reserve Igbo Catholic Center, right? Or Igbo Catholic Center. Also, why don't you do it?
Why don't you do it? So many people will enjoy ourselves. Everyone parish. Osumo na parish ni energy. They designate you have for them elephant. Parish. So, Manayota was sent, that would be wonderful. But Kabia damp on my spirit was Namanya, or confirmed by Bishop Perry Namanya Parish, free of charge. I joined the parish. So, also did not enter the president, and the executive, they want to meet with Madagascar this July weekend, and then this past week was very difficult, and it's still very difficult. So, because they think that even the Hindus are taking that this is tragic, but all the words where there is, you people need to go to the next game, next level. And the cardinal says, okay, as long as you have a message, you know, because they are not going to give us. They will not. So, a whole challenge is now before us. The next 6 months was very decisive for Young here. Every one of us must become an evangelizer. Look at so many people here yesterday. I know many people, and we need every person here. They are bringing the good news to spread the word. God is doing a great thing among us, and so many people can be served, can be healed, can be restored, can be loved by this sense of community. So other things are put in writing, and then in September we have to move. We got a big responsibility. Yeah, because all I ever go as a church, then people are going up and down, you know. We need to go to the next level. Everything in support of us. Archbishop was so impressed and said, anytime I enter India room, no time he will receive us and will bring us so we need to move to the next level. I need to let human being I don't know at all because I started on my guys and don't have kids. So this is very great. I take blame myself because I didn't work hard enough. So we have to review this, and I apologize to my guy. We have to do better. So last Sunday of September, we have to do the thing. Here we have to do it and do it in a big way. So, Chica, pass over to you. The other announcement they need to do. Igbo Parisha, in the Igbo, full parish or Igbo community. As it would say, teach the other side. Igbo Marisa. Then get a car of the state. I don't know if that is the Igbo is there. So, as in English, so we can have brothers and sisters. And they have sent the names and they are open. Then you can
asị Chukwu nụrụ n'aka mee. Aga m na-echeta unu ekpere eche m na Sọnde na-abịa abịa bịala ọkpụkpa klasị ndị otu ibe ya flag out Nigeria ruo mgbakọta eche obodo a mejikwa ndị parish Holy Ghost Catholic parish Obosima edozi ha adịghịbịara ahụkara ụlọ ekpere ugozi ụlọ ndekwa ya amara mgbe onye mmekpe ịgbara ya gbalịrị Chineke bụ ahụ mgbe ọmịmị ihe nwere ike na mighty name of Jesus. How are we going to know? Because you are involved, your kids are here. So, who is singing? First one, go. Stop running there. Happy you day to you. Next. Happy you say God bless you all. Next song.
We have 3 people who said. Yes, 3 of you. So there are the 3. So Father will pray and then we'll choose.